obi dị anyị mma anya ya nọ ebe a ọ na obi adịghị anyị mma ka anyị ji nọrọ gị a anyị si unu kunie ka unu revenge ya nke unu ji bụrụ ndị mmụọ tụwara ha mmanya tụwara ha ya ndị niile aka ha dị n'igbo ụmụnne anyị ya bụrụ ọkụ ụzọ na tụra tetere ụra si na ndị Biafra ka o chetara wee teta ụra ka o gbuo anyị ka o mechie anyị ike ya na kpu ọzọ etetekwana etete ise onye si n'ihe anyị na-eme adịghị ya mma ya jee n'osimiri were ekete kube mmiri ma okwu jụrụ ọnya nọta ya nakwana ise onye bụ ọkụ ụzọ na tụla onye ji azere mmiri a sị na ojiọfọ ga-ana ọfọ ka anyị ji ọka ọ dị na-egbu anyị anyị adịghị egbufe anyị bụ ndị udo anyị bụ ndị na-achọ ndụ mmadụ anyị na-edebe ndụ mmadụ nna ihe anyị chọrọ bụ ka ị gọziere anyị Biafra ma mebiere anyị Naijiria ise tụpụrụ ndị mmụọ mmanya akara mmadụ akara mmụọ tinye aka ka anyị ghara inwe onwe anyị bụ Biafra Chineke tinyere fa ọgba aghara tụpụrụ ha mmanya ise anyị na-eji suicide bomber na-egbu onwe fa ise anyị na-ayọ gị na-atụrụ ha mmanya wepụrụ anyị esemokwu nye anyị otu obi ise ohi anyị na-ayọ ekwela ka akpa anyị kọ akpa anyị abụọ obi aka mmiri ise ọ dị n'ọfọ n'ihi na ọba bụ nwanne ihe adịghị eri ọba ise ka ọ dị nkwọ ka anyị na-ayọ nwanne ka egoro ka ọ dịrị eziokwu anyị na Chineke tata bụ nkwọ ya kwatara anyị ihe ọma ọrụ a ya kwọtara anyị ihe ọma ise anyị na-asị na echi na eke ya eketara anyị ihe ọma ise anyị na-asị na oge ya na-enyetara anyị ihe ọ niile ya na-arụtara anyị ihe ọma ozi afọ ya na-afọziri anyị ife ọ ọma ya na-apụtara anyị ihe ọma ise nwa Chineke ị ga-adị Anyị na-ayọ gị. ya dịrị na mma ife anyị ga-eri bụ ife anyị na-achọ nke ya eri anyị ya adịkwana egere ezi ezi ọnwụ ike bụrụ ihe eji eme nganga nyeru n'anyị nso ise ọ ga-adịrị anyị mma na eke ise dịrị anyị n'orie ise dịrị anyị n'afọ ise tụwa mmanya ise ọka o mere na Biafra land ndị ọ na-eprotest na-ana ndị a ka anyị nọ wee na-atụ mmanya ndị nọ n'ihu ọgụ na ndị a ka anyị nọ na-atụ mmanya na-atụrụ ndị ichie mmanya ka esi eme ya n'ụwa ka esi eme ya na be Chukwu anyị ihe ike ofu ndụ anyị apụ n'ime ha anyị adị ndụ ma siri nweta Biafra ise Jehova anyị na-anya na asị na onye nyere ndụ ya dị onye isi nwa nwụọ ya ise adịghị obi ndị ọkwa ha na-atụrụ ndị ichie mmanya isi na akwụkwọ nsọ gị kama kpọtawa na ha n'ụra kpọtawa na ha ndị mbụ na ndị egede ndị Igbo bịa nọ anyị arịọ gị ike anyị Biafra ise anyị ndị a ka anyị kwuo obi ndị a eze nwanyị anyị ndị nna a biko ya echebe anyị gbapụ m ihe a n'ekwu gbapụ ya n'ekwu gbapụ ya anyị ndị a ya echebe anyị ise anyị ndị a ya gozi anyị ise na-asịkwa na ọnụ mbọsị anyị adịghị mma na zoo ka anyị ji gbara bịa obodo a ọ bụ na ọ dị mma anyị anọ na be anyị ma ịfụga afụfụ ụmụ gị na-ata anyị wee isi ebe a baa n'afọ nnụnụ fegide feruo obodo a anyị na-arịọ gị Chukwu ekwekwene ka ifere mee anyị n'obodo a ise ekwena ekwekwene ka ife ọjọọ zute anyị n'obodo a ọ dị n'oge ọ dị n'ọfọ mmụọ na-achị ala India a sị na mmụọ na-anụ langweji niile asụsụ niile mmụọ niile bụ ofu mmụọ na-achị ala India ị ga-agọzi anyị ise lee mmanya ka anyị ji bịa onwe ihe ndị ọzọ goronya na ana mmụọ onwe ihe ndị ọzọ goronya na ana mmụọ anyị na-arịọ unu biko ka unu gọzie anyị n'obodo a Biafra ya abịa ise ọganiru ka anyị na-achọ ise ọka o mere na-arịọ unu ana India ifere emekwana anyị ifere mmanya anyị mara na ibu ha na India so anyị na-ayọ gị anyị makwanụ n'ihe mere anyị ihe anyị na-ayọ ya ka anyị ji ayọ gị ọ bụrụ na anyị akweghị anyị agaghị atụ mmanya n'obodo a ma anyị mara nke tụpụrụ ndị ichie mmanya gọzie anyị ka isi gọzie ndị ọzọ ise ọka o adịrị mere anyị niile na mma ise onye adịrị anyị mma na eke ise onye adịrị anyị n'orie ise na-atụrụ ha mmanya ise adịrị anyị na nkwọ ise site n'ike Chukwu okike abịa ama ise ise ụmụnne kwunu kwuru ya o kwesịrị ibi ya ya ụmụnne m na-akwụgonu ka esi eme ya n'ụwa ka esi eme ya na be Chukwu ka esi eme ya n'eluigwe anyị atụrụ ndị ichie mmanya tọpụ ndị egere ka ha ga-ebinyere anyị aka onye ọna sị na Biafra mmadụ ya dịkwa na onye ọna sị na anya mmadụ ya dịkwa na onye ọna sị na Naijiria ya dị onye abụrụ ọkụ ụra ndị niile unu fụrụ ụmụnne anyị na onye ọcha
onye ọbụla si na ya amalị ya dịkwana ka ha bụrụ infọmeshọn ga nye ndị zoo ọnwụgbuo ha ọkụ na-egbuo ha ka ọkụ a rere ya na-egbuo ha ọ ga-adịrị ha na mma ikwu na ibe ha agaghị ahụ ihe ọma na dị mma ya karasịa be anyị unu fokosia na ọ na-aga IPOB life in India. confirm. We are happy today that we did it in a way that we want it. You say everywhere we call your name, you will answer us. We are here for you in the land of India, and we pray that our land Biafra must come. Hand cannot hold it, man cannot hold it, woman cannot hold it, born child, unborn cannot hold it. We are here to restore our land Biafra. May the land of Biafra live long and bless us. He say, may our director, Mazin Nandekano, any able on and come so able to no one for ọganiru ka anyị na-achọ ịdị n'otu ka anyị na-achọ yes onye ọna si na anya mmadụ nya dịkwa na ya jide ọbara ya egbu ya egbu onwe ise onye ọna si na Biafra ma ndị ya bụrụ ọkụ ụzọ na ise ụmụ Biafra ya dị ise ana ndị anyị jere nkwụ na ya na-alụrụ anya ọgụ na be mmụọ ma na be mmadụ ise anyị enweta ihe anyị eri na ndị ihe eri anyị ama mbịa ise jekwara gị ise ise ise